Odema anyị kenelu ukwu kele onye nta asị m na ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma. Anyị abatakwa kpọmkwem na oge okwu akpụ n'ọnụ. Abụ m Chizzy Ani, anyị zukwana ka aha ere udene. Amechi Ugwuelu anọgoro ya, Ajiba ọnụ ya, Izuchukwu Ekweke ọ nọkwana ya. Anyị ga-agbapụ ya ọsọ n'isiokwu anyị nke ụbọchị taa. Ndị isi abụ okpu ndị a na-amaghị na nso nso a ka ọ na-ewuzi ewu na ana Igbo na a na-anụkpozi ndị uwe ojii, ndị ogbe ọgụ agha, ndị oji egbe a na-amaghị. Icheta na n'ọnwa mbụ nke afọ 2021 a ka ndị a wakporo ụlọ uwe ojii, ụlọ ọrụ ndị uwe ojii na Ebonyi, ọnụ Ekeke na Ịza, n'ime ọchịchị Ịza. A na-alụ aka na ha gburu mmadụ 3 bụ ndị uwe ojii. Ha gburu ndị uwe ojii 3 wee wekwara egbe ha. Aka na-ekwu nke ahụ, icheta na otu ihe ahụ mekwara na Aba, ya bụ na Abaji Aba ofu ihe ahụ ka a na-ekwu. Nke a bụ na ha kpọrọ ụlọ uwe ojii ọkụ na Aba. A na-ekwukwa na onye uwe ojii nwụkwara ebe ahụ. Ka nke a na-eme nso nso a, n'izu a, ka a na-alụtụ aka na ihe dịka mmadụ 5 bụ ndị uwe ojii ụrụpị na Anambra Delta oge ndị a ji wakpo ha. Nke mere na Anambra gbere na Mkporogo na Agwata. A na-ekwu na ndị a bụ ndị a na-eche ụzọ ma wakpo ha wee gbaa ma ụgbọ ha ji agagharị, ji alụ ọrụ, agbara ya ọkụ. Ndị na-eche ndị na-ebugharị ebu ego, ụgbọ na-ebu ego, ka ndị omekome a, ndị isi abụ okpu, si na ọhịa wapụta n'ụzọ gara Benin na Asaba. A na-ekwu na ofu onye uwe ojii kwa nwụrụ emerụ mmadụ 2 ndị ọzọ ahụ. Ihe a bụ ihe na-emegasị ugbu a na ọdịda ọwụwa anyanwụ. Echefula na nke Ụmụahịa dịkwa ya, na o mekwa na Ụmụahịa, ebe ndị a jikwara wakpo ha n'ụsọ ha ya. Ụmụahịa o mere na Aba, o mere na Ụmụahịa. Ọ bụrụ ya bụ ihe isiokwu anyị na nke ụbọchị taa na okwu akpụ n'ọnụ. Gịnị ga-ebutezi ụdị a mwakpo a na-awakpozi ndị uwe ojii na ọwụwa anyanwụ nke Naịjirịa, ya bụ ala Igbo? Ụmụ ihe a niile a na-anaghị emebu na-apụtaghazi. Ụmụ ihe a niile a na-anụbụ na ntị na ọ na-eme ome n'ugwu, ome n'obodo ndị ọzọ na-apụtagasị. Echefuna na nso nso a ka ọ dachie ike na ọlụ n'etiti ndị Eastern Security Network na ndị agha. Ọchị obodo Imo wee na-asị na ọka ekpe udo ka esisi ka ndị agha bata, maka na mgbochi ọrịa ka ọgwụgwọ ya. Mana ka o si dị ugbu a, ọ na-adịzi ka ndị asị chebe na-eche obodo, ndị na-egbu ọgụ na-achọ udo n'obodo, ka abaghịziri wee na-achụzi ogbugbu. Mana anyị nwere ndị ọnụ na-eru n'okwu nọ na obi anyị, a ga-atinye ọnụ na Ajibo. Kenesie unu. Igbo bụ Igbo, ọ ga-adịrị anyị na mma. Ihe anyị ji n'ọnụ ọnọkọ bụ ka anyị kpaa alụ mmadụ ka be anyị ga-esi dị mma, maka na osite adịba mma, ọ dịbara gboo, ọ ga-adịrị ndị Igbo na mma. Dịka Chizzy anyị si kwuo ya, anyị nwere ndị ọnụ na-eru n'okwu, ndị ga-enyere aka tinye ọnụ na ya bụ okwu. Anyị ga-enyekwazi gị ohere ka ị gwa anyị uche nke gị ya na oke nke gị
dịka anyị na-akparịkọta anya bụ ụka na mmemme okwu akpụ n'ọnụ wọchọt amecha na m ekene gị ga-adịrị gị na mma nnọọ Izuchukwu Ekpueke nnọọ daalụ ọ dị mma anyị ga-akpapị ọsọ echefuna na okwu akpụrụ ọnụ na-abịara gị n'ọkụ elekere 9 kwa ụbọchị Fraịde niile n'iji wee na-akọwa ka o si emetụta anyị wee were asụsụ Igbo yeleyi wee na-akọwa ya na-ata ya na-adọwa ụkwụ agba ka o wee leekwanụ mma gịwa na onwe ga-atụ ya alụ ka ala anyị wee dị mma. Amechi a ga-agbapụ ọsọ ozigbo ozigbo ịnụnụ ka o si ada ọ na-ada kemgbe ri ngwụcha afọ ka a na-anụ na ngwụcha afọ gara aga ka a na-anụ anọgide n'ala Igbo ihe a na-anụ na ana m ndị ekpere ma ndị ya bụ okwu ndị a na-amaghị maka na asị na ama ndị ọbụ asụ ya na bekee asị unknown gọọmenti ndị a na-amaghị ji egbe na-abụ n'ọzi ndị nche obodo ndị uwe ojii ụlọ ọrụ ha ka ha na-abazi wee na-awakpozi ya awapụ eji ụfọdụ agba ọkụ buru egbe egbuo ndị egburu eburu egbe ha. Kedu ihe i chere na ọ ga-akpatara ihe Chizzy kwuru ka esi ndị a na-amaghị unknown bụ onye ihe amarụ ya bụ ife eme n'elu gbakwara ijijigharị gbaa ijiji ezigbogharị maka na ka o si wee dị anyị amarụ ndị na-eme ihe a anyị amarụ ndị na-eme ihe a maka na o mere ebe a mee ebe nke ọzọ mekwa ebe nke ọzọ o wee na-egosi na ọ dị ka o zuziri ala Igbo ọrụ ka anyị ha si wee na-eme. O nwere ike ọ bụrụ otu ndị na-eme ha, nwee ike ọ bụrụ ndị dị iche iche na-eme ha, o nwere onye ma. Naanị ihe ga-egosi ihe na-eme bụ mgbe emechara nyocha mana n'agbanyeghị o nwechara ka ihe si wee dị ụdị ha bụ ihe ị na-afụ ebe iwe na-ewe ndị mmadụ, ụdị ha bụ ihe ị na-afụ ebe ihe ada aga ka o kwesịrị ịga. Ndị uwe ojii, ọrụ uwe ojii bụ ọrụ nwere ka o si wee dị. Ọrụ uwe ojii adịrọ ka ọrụ dịka ụkọchukwu, nwere ike isi na ọ ga na-ebutere gị oyi na mmekọ mmadụ. Ọrụ uwe ojii bụ ọrụ na-edosa ndị na-arụ ya n'ụzọ inweta ihe dị aga ime ha. Ndị uwe ojii nwere ndị nwere ike isi na ha ga-achọ ka ha memina ha dịka ndị ori, ndị ekperima, ndị ajọ mmadụ. ha nwere ndị iro mana etu esi wee gbarụọ mmiri obodo anyị si wee gbarụọ, o nwere ndị obodo enwere ike isi n'obi adịrọ mma ma ihe ma na ndị uwe ojii bụ ndị izizi na-afụ maka nchekwa obodo. Onye ọbụla chọrọ ịnụsa ndị obodo ha ọgụ, ndị uwe ojii ka a na-ewepụta ka ha jee gbochie ya. Onye ọbụla chọrọ ịkpaso ndị obodo ihe ọbụla, ndị uwe ojii ka ha nwere ike isi ka ha, ndị uwe ojii na-anọchite anya obodo ehiziri ehizi. Ya bụ na etu South East wee dị kịta, mụnwa na-eche na o nwere ndị obi adịrọ mma etu gọọmenti si wee na-ahazi ihe gbasara dịka nchekwa na ihe ọzọ dị iche iche dịka ihe ruru onye bụ ihe kwesịrị iruru ndị Igbo. Mụnwa ada asị na ọkwa ndị Igbo ziri onye ọbụla, mụnwa ada asị na o nwere ebe a nọ gbaa izusi ka o nwee ndị ezipụtara, mana ịma na maka onye ọbụla ga-apụta jee gbuo ndị uwe ojii gwakpo ha, onye aghọgwo onye ekperima, ọ ghọgwo onye na-agba obodo mgba. Ị na-aghọta? Mana gịnị bụ mana ọ bụrụ na ndị ga-apụta kwuo ihe bụ iwe ha, isi ka ị gee ha ntị ka isi ka ị kwuo ihe bụ iwe ha. Ọ kwefu na ndị bandit megidego n'ugwu Awụsa, ha pụta wee kọchaa ka ha si wee kọ ihe na-ewe ha. A na-enebezi anya, a na-ekwuzi
na iwe ndị a na-ewe ndị a amarị ha ga-esi wee etu a ga-esi tinye uwe ọnụ mana ndị a naanị ihe anyị na-afụ bụ etu esi wee na-awakpo ndị uwe ojii na-ebu ha na-agba ụlọ ọrụ ha ọkụ na-eme nke a na-ewere egbe ha onwero ama ekwuru ihe m amarọ onwere onye zi onwere onye nzi onwere ihe a na-eme ma na ọ dịka etunyewe anya ị na-apịkọ ihe ọnụ ị na-ene anya ka ị mara etu nwere ike isi wee nye ha nkọwa nwere ike igosipụta etu ihe si wee dị. Izuchukwu, ihe ịma ndị uwe ojii aka dịka o bidoro oge emesịrị ụmụ ihe iwe EndSARS a ya bụ oge ndị ntorobịa pụta wee si na gabara ngagharị iwe udo maka ihe ndị ngalaba ofu ngalaba n'ime ụlọ ọrụ ndị uwe ojii nke a na-akpọ ndị SARS ka ha na ha si akpa ka esi ejidegasị ya onye ejidere asị na onye yahoo na ọ na-eme mpụ na nke ihe ndị ọzọ ọ bụ onye afọ n'okereke dị anya nwoke afọ na ọkpọkpụrụ ntị a nakata ejide yiri uwe dị anya na-egoli ma ọ bụ na-agba ụgbọala dị garara ọnụ ka ejide ya wee sibe na ọ dị ka ọ na-eme mpụ ụmụ ntorobịa wee pụta wee gaa n'iwe si na ihe a na-eme na ọ bụghị ihe kwesịrị ime na ikubere ndị ka na-enyocha ndị mpụ na-ewu ụlọ ọrụ ngalaba dị iche iche bụ ndị EFCC kwesịrị ga na-eme nke na ọ kwesịrị ịbụ ndị uwe ojii nke ngalaba EndSARS mana ihe anyị na-ekwu bụ na nke ịma aka emechana EndSARS dịka ọ dajuona abịazie na ndị Igbo ugbu a anọ a na-agbazi na ụlọ ndị uwe ojii na ebe ha na-eche obodo na-amazi ha aka na-agba ụlọ ọrụ ha ọkụ na ụgbọala ha ọkụ na-egbu ụfọdụ onye achụfuru na onye uwe ojii achụfuru anara ya egbe. Kedu n'uche nke gị ihe iche na ya matara ya ụfọdụ ọjụjụ a njụkwara m echi ka m na-ajụ. Chizzy, m ga-ebido onwe ebe anyị na-ekwu a sị na o nwere ọkụ a na-akpọ oke ọba ya bụ nnukwu ọkụkọ ọ bụ ya bụ ọya nwa asị na ọya bụ onye ga-agwa anụ ndị ọzọ na ya ahụ bụ n'isi echina ọkụ na ọbụla ọkụ n'anụ ahụ ya. Ihe merụ na afọ gara aga mgbe ndị mmadụ gagharịa ngagharị iwe maka otu ngalaba n'ime ndị uwe ojii gosiri ndị mmadụ na ndị uwe ojii abụrụ ka ndị mmadụ afụfa eziokwu na ihe na-eme na Anambra na ihe na-eme na Igbo na mpaghara steeti ya Imo Abia ọ jọrọ njọ nakwa Delta mana ọ bụrụ na si n'obodo anyị ebe a siri bịa e nwere ihe kpatara ọnụ ndị mmadụ wee ka obi wee gana wakpo ndị uwe ojii onwere onye ọ bụrụ na ndị uwe ojii na-arụ ọrụ fa adịmasị na mwakpo a na-awakpo ya dị mma mana a sị na ọ bụrụ na ndị uwe ojii na-arụ ọrụ fa kamgbe ọfụma na mwakpo a na-awakpo fa karịa bịa ife a bụ onwe ndị na-akpọ aggravated anger ndị onwe ndị bụ na ha na-ewe onwere bụ na ha na-ewiwe ndị bụ na ndị uwe ojii merụ n'ụzọ na-adịrọ mma ọ nwanne ya nwụọ nwanne nwaanyị ịfụ na onye ahụ ọbịa afọ 10 ịfụ na iwe kaja n'obi anyị eziokwu na agụ a na-asị na ndị a bụ ndị na-amarọ ọnụnụ mana ọnụnụ na-ama onwe ya. Ọ dị ma anyị lee afịa pụta anyị na-ekwu ya maka na ihe a nkiri ọnụnụ a maka na enwe nke ntụtụ ka ndị a na-asị na ha na-atọkarị mmadụ na ihe mere na ụzọ Benin na Asaba a sị na ndị nke a si n'ime ọhịa wapụta wee wakpo ndị ụgbọala na-ebu ego na ndị uwe ojii. Anyị bịa anya na-ekwu eweka ndị ọnụnụ a si na-azụ na-emezi ya n'ala Igbo si ite ndị a na-atọrọ ndị mmadụ ka anyị bịa commercial Italian. 2 blocks in 1 hour. Two blocks of commercials in 1 hour. Oh, Igbo better. The first block. I must suggest this commercial timer off the live streaming so that
all these short of good to share. germs and contains real And Nah, when let me you say come back, you will Icy continue. cold feel. part 1, part 2. Welcome to regular luxury hotel. Because all the Thank you. 30 minutes, 1 hour is too long. Excellent Overall, choice, sir. use And that will Wi-Fi. be- Na Nigeria. I said it. Yeah. This place is finer than my pocket. Excuse me? You Not just at all, cut it. sir. It We is have what? rooms that will suit your pocket. Madam, my pocket size is right. Light pocket, medium, or mega pocket. We have what you need. Just like No, Airtel, no. with data packages like 200 naira for 200 megabytes and up Are to you- 3,000 that guy naira na for false, 10 right? gigabytes. We have That guy the na right false. fit for your I'm not sure pocket. whether So dial Na star false. 141 hash False, maybe now you're to telling pick better your now. size on the network in Nigeria. Let's say that. Hello? Does this room come with Na false, na false, na. Airtel, smartphone network. Hey, Oga and Madam, you don't see the room now. Make I show you the toilet where you go to Okay, shower forget with it. other neighbors. But then again, Ojugo. the phone. I'm going to name and get the list. Toilet clean, come white like this, eh? This is good. See, what's in the Other streams. What is class 2? Okay. toilet at least Oh, once na a do week na with oh, we're not store na hyper the phone. to keep it I'm gonna sparkling miss clean. What a memory card now. Available in sachets. Oh, what am I Madam, now 2 Let's years put now. delete and everything in it. Yes. Okay, then we pay app up on ourselves. Na but Talk about friend, Refresh. they learn from where we did. Because to find Either you the off it useful or thing. you refresh. This is what for me. Mm, Now you linking remove my NIN to my glow line. Don't tell me, bro. I think just friend can pick up my phone. Go use the USSD code by dialing star 109 star my NIN hash. Quickly, I go just text my NIN to 109. I think also visit glowworld.com/NIN on top my super fast internet. If I come the area where we say glow world near me, I just want to enter. And if you don't forget your NIN, dial star 346 hash. You don't get them back. So come on down. Record the ask question. Easy. We don't Oh, call it it is good at topic. NIN. Don't worry yourself. Just walk out People are and supposed to enter fuck the up your nearest business. glow world. Don't let them disconnect you from all the amazing fans and data. So, And it's 100% free. You can lecture over the van, yes. One hand in your hand. Masters of data. The lecture here. Hey, Oga and Madam, you don't see the room now. Make I show you the toilet where you go to share with other neighbors. Is it the masters? Okay, make it. Yes, now. See what's in the use tech cleaner and kill your Can you man. I'm gonna figure it. Wash your toilet at least once a week with Hyper Toilet Cleaner to keep it sparkling clean and gem-free. Available in sachet for 35 naira only. Madam, now 2 years now, no collect. Double more. Afam bụ Ebube nwa bụ ana m eme ihe ejije ọ bụ ihe na-amasị m ọ dị m mfe ma ihe ọzọ dịkwara m mfe nke ukwuu bụ ịjikọta akara NIN m ya na akara ntị m Glo niile m na-ewelite ekwentị m kpọọ akara USSD nke bụ star 109 star NIN hash ma ọ bụ ịkpọ akara 109 ma mee ihe ntụziaka so ya ọ bụrụ na m achọrọ ịkpọ enwere m ike ziga akara NIN m na 109 enwekwara m ike ịga glowworld.com/NIN jiri ịntanetị maka na ọ na-aga fiam ma ọ bụ gaa ụlọ ọrụ Glow World ọbụla dị m nso ọ bụrụ na ị chetaghị akara NIN gị ị nwere ike pịa star 346 hash iji nweta ya onye ọzọ nwere ike jụọ ọ bụrụkwanụ na na-enwetabeghị akara NIN Glow kwụ gị n'azụ chimchim gaa n'ụlọ ọrụ Glow World ọbụla dị gị nso iji nweta nke gị ekwela ka esepụ gị ọnụ n'okwu nakwa ihe ọma niile jupụtara na Glow ijikọta akara NIN gị dị mfe ọ bụkwa n'efu. Glow, Grandmasters of Data. In accordance with the Nigeria Communications Commission, NCC's mandate to link every phone number to the user's national identification number, NIN, 9 Mobile as your network of choice is making the exercise nice and easy. Simply dial star 996 hash, verify and link your NIN. That's a skill. You can visit www.9mobile.com.ng/NIN to do the same. Remember, the switching time saves all the 9 Mobile benefits you've always enjoyed, so hurry now. Now, here's that the big notes. Today was just one of those days. You know, woke up by 5, made breakfast, went to work, did my job, then my Oga's work, and my Oga's work. Okay, how can Did dinner, and now, stop me from enjoying my rich, smooth, refreshing Dubic malt.
Enjoy the silky smooth taste of Dubit Malt. Dubit Malt, crown the moment. ọ dị mma ọ ka bụkwa okwu akpụ n'ọnụ ka ị nọ na ya anyị na-ekwu maka mwakpo a na-awakpo ndị uwe ojii n'ụlọ ọrụ ha ya bụ agha ndị ji egbe a na-amaghị na-awakpozi ụlọ ọrụ ndị uwe ojii na ndị na-alụ na ndị uwe ojii nso nso a o mere na Aba, Anambra, Delta, Ụmụahịa na ebe ọzọ dị iche iche n'ala Igbo mana Ebonyi a wee na-ekwu na ndị a na-amaghị n'ọkwa otu a ka o si bido n'ugwu na-asị na amaghị ndị anọgide anụ na Ogbunigwe dara ebe a anọgide anụ na Ogbunigwe dara n'ebe nke ọzọ a na-asị na amaghị ndị a na-ebido nwantị ka a ga-eji wee chụọ ewu ojii oge na-echi na-ejibeghị ka anyị na-ekwu maka ya anyị tupu anyị ejele ahịa Izuchukwu na-ekwu mgbe si ya na anyị bata ka anyị kwutugodo nke a lụtụrụ aka na o mere na ụzọ Bini jere Asaba a sị na ndị ụgbọala na-ebu ego na ndị uwe ojii bụ ego wee na-aga ndị a na-amaghị a na-alụtụ aka wee si na ọfịa mapụta wee wachie ndị a maka na icheta n'ụzọ ahụ si ebe a jebe Lagos ọ na-afịa alụ ndị mmadụ jesi ebe a ha nata a na-akọ akụkọ dị iche iche maka ndị ntọrọ na ihe ndị ọzọ n'ọkwa n'otu a ka esi esi n'ọfịa ha wabata wakpo ndị mmadụ n'ụzọ awara awara anyị wee na-asị ebe ihe a mebere n'ụdị otu a iche na ọ bụghịzi ndị a na-ewe ka ndị a sị na amaghị si yitukwa ndị a na-atọrọ ndị mmadụ okwu kwuru anyị bụ eziokwu mana anyị agaghị ekwu ha ndị ahụ amaọbụ na-eme ya maka o nwere ihe Watchot kwuru Watchot n'ọtiti achọpụta ndị na-eme ihe nwa bụ ya mana ka anyị ma onwe ndị na-esi n'ime ọfịa awakpo ndị mmadụ ya bụ ndị asụ ha na-abụ ndị na-achị efi mana ọ bụ na ọ dị etu a gọọmenti ndị na-achị ala Igbo ma ndị na-achị Delta anyị agaghị eche ka ihe mere n'ugwu na ka na-eme n'ugwu na-eme na ndebe bifo anyị mara ife anyị ga-eme olugo mgbe gọọmenti ndị na-achị Anambra, Enugu, Ebonyi, Abia na Imo ma ndị ụmụnna ma ndị gbara anyị nso dịka ndị Delta na ndị Rivers olugo mgbe onye ọbụla ga-etinye ga-emepụta iwu ga-eme ka ọchịchị na-abụkọ na ọchịchị ọ bụla enwere nchekwa onwere ife na-aga onwe ya na-agaga ịga n'ugwu Naijiria na-eghọta ihe bụ na nchekwa bụrụ ihe na-asụ ya bụ ihe isekpu ntị na nduzi obodo mana ọ bụrụ na ọmụama mana aka m na-ekwu na ka ndị na-achị anyị ka a chọpụta ka ebuzo chọpụtagoro ndị a ndị na-abụ maka onwe dị n'ihe agba nkịtị atụnọkome na Anambra Ebonyi ebe nke ebe a tutu anyị ama ihe na-eme efu na ozuo ebe niile efu na ihe emebara aga enwezi ndị uwe ojii ọ dị ma ihe mmụọ na-atinye n'ihe a bụ ka anyị na-ekwu ka anyị mara ka anyị si ekwu ka ọ ghara ịbụ na abịara wunye ihe niile mee ngwa na ọgwa ma nke bụ ma nke abụrụ nke dị na nke adịrọ maka na ọ ga-adị mma ka o doo onye ọbụla anya ihe na-eme na mbụ nwere onye amarọ na ndị omekome na ha na-achọ ebe ha ga-eweta nkọrọngwa ha ji akpa ike dịka egbe na Ogbunigwe na ihe ndị ọzọ ndị uwe ojii ọbụla onye ọbụla na-arụ ọrụ ga-apụnarị gị egbe ga kama ya na ị na-azụ ya ma ha pụnarọ gị ya o wee bụrụ na enwe ike ọ bụrụ na ndị na-awakpo ndị egwu ha bụ ndị ka ha nwee ngwa ọgụ ha ga-eji wee na-arụ ọrụ ịma na kemgbe ebidoro na-atọrị ndị mmadụ a na-akwụ ụgwọ ụfọdụ ndị mmadụ aghọtago na ezigbo ego dị n'ụdị ha n'agbanyeghị na ajọ ihe n'agbanyeghị na ọ bụrụ ezigbo ihe n'agbanyeghị na ihe a na iwu megidere ya
ọtụtụ ndị mmadụ abịa afụgo maka ihe na-ebute ụdị ihe anyị mee n'obodo bụ ebe a ga ọrụ oyibo ma ọ bụ onye nọ n'ọkwa onye ndu orie ego ebe ewere ọrụ ndị obodo o nwere ihe ga-eme ya. Ihe a na-agwa gị bụ nde kwuru nde ego na ya o nwere ihe ga-eme ya. Ha mee nke o nwere ihe ga-eme ya. Ha mee nke o nwere ihe kwa mbọchị a na-ekwu ihe a na-eme. O nwere onye a na-ata ahụhụ, o nwere onye a na-asị ka iwu mee ebe ọ bụla ma ọ chara aghọta ma ya bụrụ ihe ụta n'aka nkịtị ọchọ ego iji wee mee masịrị ya wee bụrụ nke ya. Maka na apụta onye na-achị ọchị kịta ewuga anwa ha bụrụ apụta. Ọ bụrụ na nna asị nọọ ihe dị mma maka na ọnya bụ ihe na-eme obodo ji wee ghara ịdị na mma. Ọ dị ma ọ bụrụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu gị ihe anyị na-ekwu maka ahịa a na-anụkwụzi ndị a na-amaghị ji ego na-anụpụ ndị uwe ojii na ụlọ ọrụ ha ahịa na-eji awakpo ha n'ụzọ dị iche iche. Anyị wee na-asị otu a na-awakpozi ndị kwesịrị ichekwazi obodo, kedụzie ihe a ga-eme? Ọ dị ma a na-asị na ha ama ha ndị a izuchukwu enwe ihe ndị nchekwa obodo na ndị ọchịchị were dịka achọ ime nchọpụta ndị na-eje jiri amamihe sie imi, ndị na-esi imi n'ala na nchọpụta ngalaba ụlọ ọrụ ndị nche na-ewegasị ya ọkwa ndị intelijensị ka a na-akpọ ha. Gịnị ka bụzi ọrụ ha? Gịnị mere na ihe ọbụla mee eburu ụzọ sị na amaghị na amaghị na amaghị? Mụnwa ekwetara na gọọmenti amụrụ ndị na-eme ife ahụ. Ihe abụ uche m, mana ihe ọ na-abụ ihe mee asị na mmarọ bụ ndị nta akụkọ bụ ndị na-asị na mmarọ. Maka na agụnwa bụ ndị nta akụkọ na ị ga-apụta si na onye a na-eme ya ma ọ bụ na ndị kwesịrị ekwulọ. O nwere ihe na-eme na mgbago ugwu. O gwuru ofu onye Muslim a na-akpọ Abubakar ebe ndị na-eme ebe ndị omekome nọ. O nwere na ndị ọchịpụta si anyị na ha mara ife na-eme n'obodo a ịma na-ada agwa anyị eziokwu. O nwere wọchọp kwuru na enwere na iwe dị n'obodo, agụụ dị n'obodo. Ọ bụrụ na ịgba mbọ fụ na ihe ị ga-eme n'ọdị elu ịchụzụ echekwado onwe gị. Maka na ndị nọ n'isi ọchịchị nke ha na-eme onwe na-akpa ha afa nde kwuru nde ego arụsị a na-achọ. Oke a na-ege ntakọ na ka a na-ekwu na ofu ejensi a na-achọ ego bụ na ewepụta ego ya bụ ewepụta onye ọbụla adị mma ka ofu onye buru ị na-eche ya ma bụ ihe anya ịfụ na kechọba ndị gbakpụrụ ụgbọala eji ebu ego ọ dịrọ mma. Mana ị ga-amụ ife mere mmadụ obi esi na ọkọ tinye ndị ya maka onye kara obi ka ị ga-awakpo moto na-ebu ego ịma na ọzụgo na ọdụgo ọnwụ na onye nwere udobi anaghị enwe nwa obi. Oge a gara ekwe ndị uwe ojii ebe na ekpere mbụ ka na-akọ ga-eru mgbe a ga-ekwuru ndị amị maka ọkụ nwaanyị ka o ji ebido nwaanyị ọ na-ebido nwaanyị. Ọ bụ na ka ịgba mbọ abụ ịfụ na ife dị mma. Ọga Chizzy ịga afịa ọ dịka ịga afịa ọ dịka kọ na ndị ogbenye na-eme Naijiria na ndị ogbenye kwesịrị ibi na Naijiria. Ọ dị mma Ajịbọ. Daalụ Chizzy anyị ana m ekele gị n'ụzọ pụrụ iche wọtshọt na Izuchukwu Igweke. N'ajụjụ nọ n'ọnọkọ anyị maka na onwe ka isi n'anya ọtụtụ ebe ihe a mego bụ na ọdịda anyanwụ obodo anyị bụ na mba South East, nke mere na Ebonyi, nke mere na Imo steeti, nke mere na Ọlụ, nke mere na Abia, yanakwazi nke mere na Anambra. Anyị wee na-ajụ biko dododo ndị mmadụ na-esi ebe ọzọ abịa akpaso ụdịka agwa na South East ka ọ na-abụ ndị South East bụ ihe na-akpaso ya bụ agwa. Maka na o nwego ka isi tụọ aka si na ndị nta akụkọ bụ ihe na-asị na ha marọ, mana mgbe ụfọdụ ihe ndị nta akụkọ na-ekwu bụ na ndị kpasoro ụdị agwa maọbụ ndị mere ụdịka ihe a na a na-eche maọbụ na a na-ebo maọbụ na a na-enegele anya maọbụ na a na-afụ nọ ndị IPOB bụ ihe kparụ ụdịka agwa. Wọchọt ajụjụ ga-anụnwa
ajụjụ ekwesịrị ịjụ, ajụjụ mara mma, ajụjụ ga-eweta ụdị asamokwu a ga-eche ọfụma wee kwuo wee saa. Mana na-atụfughị oge, ihe na-ekwu mana o nwere ka isi wee kwucha wee kpọọ ndị IPOB. Mana tupu m abịa na mpaghara nke IPOB n'echiche nke mbụ bụ na obodo Naijiria nọ asị kwuo ndị na-eweta ọgba aghara, ndị na-eweta ihe megidere nchekwa na South East, asị kwuo ndị na-eweta ọnwụ, ndị na-eweta na mmadụ ama rarụzi ụra n'obodo anyị bụ South East, ọ bụrụ ndị South East. Ndị na-egburu mmadụ ebe ọ bụla elu na-egburu mmadụ, na ndị na-eji ugbo ejerozi ugbo na-awakpụrụ nwaanyị n'ike, ọ bụrụ ndị South East. Ndị a na-akpọ bụ ndị na-akpọ ehi. Nke mbụ bụ na ndị a kpọrọ afa ihe eji mara ha, ha ejighị egbe, ejighị mma, wee ha eji. Abịa na Chizzy, ana m abịa. Ndị a bụrụ ndị South East, a na-asị Fulani herdsmen, Fulani herdsmen. O nwere mgbe ịnụ ugo mmadụ sị gị na ndị IPOB bịara ebe ha na-akọ ugbo, ma ọ bịara ebe ha bi na be ha wee wakpo ha. Ọgbaghara ndị IPOB na ndị uwe ojii na ndị nchekwa iwu na-enwe bụ aka ike ndị uwe ojii na ndị nchekwa dịka ndị agha, ndị amị na-eji eso ha. O nwere ka ọ bụ na ha na-agagharị na steeti, awakpo ha, egbuo ha, kpụrụ ndị a ga-akpụrụ, emechaa enwe ọgba aghara. Mana ihe na-achị ikwu bụ na o nwekwa ike ọ bụrụ ndị South East. Ị na-anụ ya na-agwa nke bụ eziokwu, mana anyị amarọ. Mana anyị na-anya etu ihe si wee na-efokachi, ị ga-afụ na o nwere ike ịbụ nwee ike ọma abụ. Abịawa na nke ndị IPOB dịka Eastern, abịara ehie ndị a na-akpọ Eastern Security Network. Mgbe ndị a pụtara, onye ọbụla si kedu ndị ha bụ. Nnamdi Kanu wee kwuo ndị ha bụ, wee sị na ihe ndị ha ji wee yi hibịa bụ ka ha na-egbochi akụkọ na abịara n'ala Igbo na South East wee gbuo mmadụ, wee chụpụ mmadụ ebe n'ime ọhịa, ka n'ime ọhịa na ha ga-apụta n'ọkwa n'ime ọhịa. Ndị gọọmenti na ndị uwe ojii asị mba na ọ bụrụ ọrụ ndị nkịtị ichekwa obodo, n'aka gọọmenti adịghị ya. Okwu ha kwuru so ụzọ, mana ọ ga-eso ụzọ na ọ bụrụ na gọọmenti na-arụ ọrụ ha. Ndụ bụ onye dị ndụ, ị mara ihe bụ gọọmenti, wee mara ihe bụ onye ọzọ na-abụọ gọọmenti. Ndị a wee kwụsị, ọ bụ na-enye ndị South East nchekwa, o nwere onye ga-abịakwuwe maka nchekwa na gọọmenti ejọrọ nchekwa etu esi wee chee na onye a na-egbu n'azụ onwe ya ka ha zọwa onwe ha, o wee na-ahịọ. Mgbe na-ekwusị na asị m kwuo, m ga-eburu ime ikpe wee jee dose n'ukwu gọọmenti, maka na m ga-eji ya wee dose n'ukwu gọọmenti. Ọkwa taa ka anyị na-ekwu onye isi ala bụ Buhari wee kwuo sị na nkwado ya na-enyebu ndị isi abụ okwu na mgbagwo ugwu, ma ọ bụ ịkpa bụ maka mgbaghara, ịkpa bụ ihe ọbụla na ya amnesty na ya aka ya apụgo ya. O wee bụrụ na ndị akụkụ mpaghara be anyị a na-eri emeri, na-ata aka n'eze. Kedu ihe kpatara na ndị mmadụ kpara ehibie ebe a wee kpaa mkpamkpa, wee kpa ike, wee mebie, wee na o nwere onye ga-asị na ihe ndị a mere adịrọ mma? Mana ụmụaka ala Igbo enwere ihe ha ji anụso mmadụ ọgụ, nọ na ha na-ekwu ka o si wee masị ha, a na-egbu ha. Ịma na o nwere ka ị ga-esi wee bogide mmadụ ihe ọ na-eme, o mewe ihe anwa. Ndị a na-asị na ha bụ ndị ekperima, ndị a na-asị na ha bụ ndị amaghị, ndị a na-ekwu dịka ndị IPOB na-abụ ndị ekperima, na-abụ ndị terọrist, na-abụ nka, na-abụ nka. Ha sị na ha bụrụ, o nwere ka ọ ga-esi wee ruo ha gogide na-ebo ha maka ya mere, maka emerọ ha emewe ya bụ ihe. Ụfọdụ nwekwara ike ije mee ya n'afọ ha, eche na ọwa ọ ya na-afụ. Ka m gwa gị ụdị ha na-afụ. Ọ bụrụkwanụ mgbe niile
egburu mmadụ ka o nwee ike ịbụ ndị Fulani gburu. Ọ bụkwanụ mgbe niile egburu ndị uwe ojii ka a ga-asị nọ ndị IPOB mere, maka na ọnyanwa ka m na-eji wee na-egosi nọọ nyocha ga-egosi ndị a na-asị n'ọhanwa na-enwe ya. Mana ọ bụrụ ma ọ bụ iwe ịdị na mpaghara South East dịgide gọọmenti na ndị na-arụ gọọmenti ọrụ, ọ dị ma Izuchukwu tupu anyị agbapụ ekwentị ka ndị ọzọ wee soro anyị wee tinye ọnụ, ị na-anya ịfụ na usoro eji awakpo ndị uwe ojii a na ọnụ ọrụ ha na-ebuso ha ya, ekwu m okwu na otu o si bido na mgbago ugwu, ihe a dịzị ka ọ na-aga maka na ewe ndị si na ewe ndị ma ụma wee na-eme ihe a na-eji wee nụso obodo ma ọ bụ were ọnọdụ n'obodo a. Ichere na otu o si jiri nwayọọ wee na-abịa ugbu a na ọ bụghị ihe ndị ụfọdụ ụmụ mma, na ọ bụ ihe anọgoro anọ hazie na ha emeruo ya etu a, ha anọgidezi ha abaghịzi otu a, na ọ bụrụ na-emegide nke ndị ọrụ ugbo. Ịma na ndị ọrụ ugbo ka ya bụ ihe na-achọtụ na Naịjirịa niile abago n'ala Igbo ugbu a, ọ bụziri ndị uwe ojii ndị ogbo ka a na-ebuso ya. Iche na ihe a adịghị ka eweriri ndị nọ n'ebe atụmatụ anọgoro ofu ebe wee gbawere ndị na-akụ ekwu a. na ife uche bụkwa ihe nnechi, maka na ị na-anya ọ dịka na ndị ọrụ nche, ihe a bụ ife aga-abụ funa binyụrụ, maka ndị be anyị na-asị na ọ na-aka machi aka ịkwọ mmiri na-asị kwa bifo ruo na ngwakpa. Ọ ka mma na anyị tetara agba ọsọ mmiri tupu mmiri ezobe. Ọ bụ na ejoko n'onwe iwe ọchọdụ kwuru na-egbu mmadụ abụrụ ndị na-achị efi ọnọbụ ndị be anyị, mana onye ọbụla ọ ga-abụ ọgụrụ nwe na-ekwu na ndị na-achị efi abụrụ ndị be anyị. Mana onwe ka ọ ga-adị onye mba bịa be gị bịa gwa gị ka ị ga-esi ebi na be gị. Ọ bụrụ ndị mba na-eme ya ka anyị bi ihe na ka anyị na-ebinye n'oge wee chọwa ewu ojii tupu eje. Ọ bụkwa na ndị be anyị na-enwe ndị be anyị nwere na-arụrụ aka, maka onwe ha na-ndị be anyị na-asụta asụ n'ọbụla ya ga negotiate with bandits na bere matawari mgbe a na-asị nye mere ọsọ ọtụ nwa bụde n'ụzọ aga ezu egbochi ya iri mere ụtụtụ na-abịa bụrụ ụmụ nwaanyị 300 mmadụ iri. Ogbunigwe dakwara n'ugwu ahụ. So efu na ihe a bụ ife a ga-agba mbọ fụ na anyị binyere adị ibinye ya bụ na ịchọpụta ndị aka ha dụra ya onye ọbụla ọgwụ si gba ya na onye ọbụla gba n'anwụ efu na ya na-eme na Igbo ga-akwụsị. Ọ dịara tupu anyị agbapa okwu n'ihe a Izuchukwu na Burkita, maka na a na ha eche na ọkwa etu a ka o si eme n'ọkwa ndị IPOB n'ọkwa ndị IPOB. Ọ bụrụ na ọ bụ ndị ebe ọzọ gaa n'ihu anyị na-anụ ihe na-ekwube ya nkenke daalụ, ọ ga-adịrị gị na mma ezigbo mmadụ. Like every security n'ime ọbịa ka ha nọ ka atụkwu ndị a na-eme ụmụ nwaanyị anyị na ha ga-aga ugbo ha aka ugbo egbuo ya emeghe ihe dị iche iche ọbụ ihe a wepụtara ha nọ udo dị na anyị Igbo niile n'ebe niile Igbo onye ọbụla na-atụ ndị IPOB aka na mpụ na ahụhụ na-aga n'ala Igbo afọ ọkwa ndị Igbo n'anya. Daalụ. Afọ gị na-ebi ihe a bụ ọnọkọ ndị Igbo ka anyị nọ na ya. Biko ịkpọ anyị sụọla anyị Igbo ele ya. Onye ka anyị kene? Gịnị bụ afa gị, ebe ka isi akpọ? Anya dara n'ihe na-ekwu ga-akaba akpachi anya ọzọ. Onye ka anyị kene? Gịnị bụ afa gị, ebe ka isi akpọ? Gaa n'iru, anyị na-anụ ihe na-ekwube ya nkenke. na-eme ka asị na ọmaka ịmara ha na uwe ojii na ndị adịrị enwe nsogbu ewee kpọta ndị ihe aka sị na ọha nwa
na-eme ka e wee mbatazie n'ahịa anyị n'ụlọ ịgbanwe na mmebi ya onweghị ọzọ. Anyị anaghị ekwu uche nke anyị were iwe a ka anyị pịazibezie ọ dị mma ofuo ya anyị pechie bee ya nkenke bee bụ afọ ga ebe ka isi akpọ obi gaa n'ihu bee ya nkenke oge na-asa anyị kwarapụ n'ebe n'ezi agụ ọ dị mma ndị ha anụgo ya maka oge izuchukwu ịnọ n'ihe ndị mmadụ kwuru ọ dị mma ka anyị were onye bụ anyị na-apịatizi onye ga-ekene daalụ izuchukwu oge na-asa anyị kwarapụ ịnọ n'ihe ndị mmadụ kwuru na nchịkọta okwu kedu ihe ị ga-ekwu ihe m ga-ekwu bụ na aka na-ekwu ihe nkwu n'ikpeazụ ra ọ ya ka mma na anyị bido n'oge chọrọ ewu ojii bifo eji na nwaanyị ọ bụrụ na onwe ndị na-akpa nkata ịgasa South East be anyị na Spotify gaziri bụ na anyị gbara nkịtị na anyị nọ n'ala gbaa nkịtị ha na-etinye ife na ha tinyere o nwere mgbe ihe njụrụ aka ndị Igbo ebe anyị bụ na anyị na-echekwa na gọọmenti ọ bụrụ na ọ bụ ihe gọọmenti a ga-enyere anyị aka igbochi anyị ama ụzọ a ga-eche zọpụta onwe anyị maka ọkwa onye dị ndụ na-eche maka ọganihu maka ọ ya ka mma na anyị bido n'oge ndị Igbo be anyị ka eto n'oge wee gere nchọ ọ bụrụ onye ọzọ bịa gasị obodo anyị ka anyị sị mba Amechi na nchịkọta okwu gị na nchịkọta okwu ihe m nwere ike ikwu bụ naanị ihe ga-azọpụta obodo Naijiria ka ọ ghara ịda mmiri maka na okwu ya na-abụzi n'ime mmiri bụ eziokwu. Anyị kwesịrị ịgwa onwe anyị eziokwu, kwuo ihe okwu kwuru, mee ihe kwesịrị ime etu onye isi ala si wee bịa kwuo eziokwu. mara ihe na-ose okwu ya mezina Solid 100.9 FM ka anyị kwela anyị dịka anyị wetara mmemme dị iche iche afọ mba dịbịkpọ ma odogwu wee na-asị Is unbreakable. We know this. Till someone says, I will tell your